The meaning of Biafra means freedom, fairness, liberty, equity, love, and peace. Unu nụrụ ife nwanne anyị nwoke kwuru ebe a. Or let me repeat it again. Also that na the meaning of freedom, Biafra bụ freedom, fairness, liberty, equity, love, and peace. Now, ajụjụ ka m ji wee bịa. Ịma na okwu mụ na-afị unu alụ nghọta, mana nsogbu adịrọ nwayọ nwayọ. Ịghọtara my message tat, ị ga-aghọta ya echi niile. Now, ebe ọ bụ that na the meaning of Biafra is freedom, fairness, liberty, equity, love, and peace. Number one, ka m bịa na love. Anyị alọvụrụ onwe anyị wee na-create different kind of fractions of IPOB, Biafra agitation, Ụwazurike nọ there, Nnamdi Kanu nọ there, Uche Mefo is there. To the other day, Kita said that they create another fraction of DOS. You got to go because as it stands now, we go through group of IPOB. Whether you like it, whether you don't like it, there is two group of IPOB. Onwere ndị believe na Chike Doziem IPOB. Nwee ndị believe na onye isi họpụtara DOS oversize coach. Nkwe ndị believe na nke a ndị bụ na fa chọrọ ịfụnanya wee kwere na just zie ozi etu anyị si agụrụ anyị na Baịbụl. Moses amalụ ife mere na ebe nwanne mana onye nwadere akwụkwọ Moses. Ịghọtago ihe niile mere ebe Jizọs nọ, Pọl ma Pita ma Matiu fa anọrọ die. Mana ndị dere dete na anyị amalụ ndị dere, but anyị kwere ekwe, anyị believe na Moses tụrụ mkpụrụ na si gbajie gbafee ịbụọ. Ịghọtago o nwere ndị be anyị ka nọ na that category. Ịghọtago na ọ bụ na anyị nwere peace ahụ, why are we creating different fashion? Why don't we come together bụrụ ukwu azịza wee na fight for this one cause, for freedom of our people? Ka o nwere ihe any personal gain unu na-enweta na ya unu achọrọ ka anyị mara batara ọya abụ every now and then e create another. Simon Ekpa nọkwa maka ọ nọ group nke ya nọkwa ndị believe sef na Simon Ekpa ka dị stronger than Nnamdi Kanu. That people nọkwa within us. Ụmụ ndị believe kịta na Maazị Nnamdi Kanu sef dị soft ebe Simon Ekpa na Simon Ekpa wụ that is, you know, the very very hot. Did you understand what I'm saying? Na peace ahụ kịta na aka nchọkwara ịbịa na ya. Anyị nwere peace among us, especially ma ndị ụmụ ọma nọ n'ime ọfịa. O nwere ebe fa nọ peace dị n'ebe ndị Igbo nọ. Niile nke eze adịsị ajụjụ na equity ma liberty, fairness, freedom na niile ife niile ọ gụsịsịrị anyị enwego ya among us before anyị achọwa dị ka ndị ezinye anyị among us bụ ndị Igbo ma ọ bụ any people or group of people ọbụla na-ekwu okwu Biafra today. Anyị enyego onwe anyị ife a niile. Ọ bụ na anyị nyere onwe anyị, why are we buying ourselves? Why are we burning down our hospitals, schools? Why are we threatening to buy anybody who don't believe na your own opinion? Ife aba ajụ ka nna ajụ, because sometimes onwe ya abụọ na-ekwu na adara aghọta the damage this group a juru by every year to year ya ma nwere ife a na-achieve na ya. Ọ ya adị mma that na-etu anyị nọ, let us keep our differences. Ịghọtago ịnọkọtazi na pụtasị na Ụwazurike bụ sabotua, why there is no evidence of such. Ịnọkọtazi na sị na onye anụnwa bụ onye oshi, why there is no evidence. Mmadụ nwere ike ebido struggle, o nwere ike along the way something may discourage the person or stop, doesn't mean that na onye a bụ sabo. Do you understand? Something ga-eme and ife a bụ ihe ị need find out. Kedu ife mere onye a ji wee na-agitate nọkọta all of a sudden okwu ọkwụsị. Ịmalụ the reason mana ịba anya ya Asaba, ịba anya ya betray ya, ịba anya ya na ọ nara ego from federal government. Do you understand? Ile is an allegation against your brother.
just because ni like ozi ya ma ọ bụ na ọ dịrọzi active etu isi wee chọọ. Ebe a bụ ebe m na-aga before mụ na gị na-aba achọta ife adanala adapụrụ anyị n'aka wee danaa na mmiri, akwa ọkpa ka anyị ga-eji wee na-achụ ya. Failure to do so na ọ ya wee nọkọtazi si na nwanne gị na ya na-abụ ya eje nta na ọkpịa dị ka ọkpa anụ. Anyị ga na-enwe conflict among ourselves. Ihe awụ the simple truth ka na-apụta ebe a gwuo. Ọ ya na-aya gị na Nigeria na-aya m. So all of us are just fighting and struggling to have a better landing or soft landing or prayer level ground. So ị nụrụ kịta ife o kwuru ebe a na ajụjụ mbụ anyị enwego ife a niile among us, because ọ bụrụ na anyị nwere ya, I don't see the reason why ụmụ ọma nọ n'ime ọfịa ga-eji wee na-terrorize our village, na-achụ ejide village like this achụ onye ọbụla nọ na ya, na-agbagbusi ma ndị contrary opinion. Onye kwụsị nwanne ya o tichasịa ya, narị ya moto, narị ya ego. Ifu na ye to you onwere ife anyị ga-achieve. O kwesịrị na ndị a nụrụ anyị nwa na-achọdefe achọ because of ọrụ ọma fa na-alụ. O kwesịrị na ọfa ya anọrụ onye Igbo na-achọ na village ọchịrị obi n'aka. Isn't it that they are doing nothing? They are causing more harm to us. Because the worst enemy bụ enemy of the household. And intruder bụ na anyị ma na onye a na-abata abata. Village ọbụla nwere ike chekwabazi onwe fa. Mana nke onye gị na ya na-agba obi nwere ike nọkọta ya ochiri gị ife ịlahụ ya na-etete. Ịghọtago ife m na-ekwu okwu ya na dị social media bụ ka anyị dịkọta n'udo, fesie ana Igbo, beautify ya ana Igbo, rebuild ya ana Igbo, industrialize ya ana Igbo, ka ana Igbo bụrụ ife anyị eji wee na-ama atụ na anyị ga-eme nwe. Ma millions of ndị Igbo na overseas na abroad na-achọ ebe fa ga-invest their money, but because of na nothing is functioning. Ịghọtago ọ bụrụ ife anyị na-apụta na-akọ ọnụ, nwanne gị gwa gị eziokwu ịkparịbe ya, terr0rizing ya, you go collect, we shall see. Ọ bụ na Biafra abịa unu niile na aya expel unu from ala Biafra because ala Biafra bụ property papa gị. Ichere na ọsọsọ ndị Igbo ka a na-ekwukwu Biafra dị. Ịda afụ ma other part of southern Nigeria na fa dịkwa involve na ya, na even though na 90% of them disagreed n'issue of this present Biafra. Now the question bụ ihe a niile o listiri ebe a, do we have it among ourselves?